Hey, kedu ebe ụmụaka gaba taa pụkwa ụzọ? Kedu ka ụmụaka si na-apụ mgbe niile na-etinye nnọọ mmadụ na nsogbu? Hey! Hey, ọ dụkwa ka ma anatabago ka nje meghe ụzọ. Hey! Ụmụaka onye nze! Bata na ana m achọkwa unu ka esi ka unu si pụkwa ọzọ. Ka unu si pụkwa ọzọ? Ụmụaka onye nze! Ke unu jezi ime? Anyị beje be Mama Daniel. Unu jee na nke Mama Daniel? Maka gịnị unu agwazi m? Ka anyị gụlie akwụkwọ wee gụlie akwụkwọ Igbo. Ọ bụ onye Igbo mana ọ na-asụ Igbo. Ọ bụ onye Igbo ọ mara asụ Igbo. Ọ bụzie ka unu ji were akwụkwọ jebe ịkụzilie? Nkọwa asụsụ Igbo. Agịdịgba isolu gaba ka ihe iji solu gaba. O nwere afọ Igbo. O nwere afọ Igbo. Ọ bụ onye Igbo o nwere afọ Igbo. Unu wee mereli ebele ka unu je kụzieli. Naanị. Unu mekwela ọfụma, unu bụkwa ezigbo ụmụaka. Unu bụkwa ezigbo ụmụaka, o metụta unu n'obi ka unu je kụzieli. Ọ bụ onye Igbo o nwere afọ Igbo o nwere asụ, unu wee were akwụkwọ unu ma na-asụ Igbo wee gaba. Naanị. Unu dụkwa mma ụmụazị, unu na-eme ọfụma. Ka m bịa ka m mara ihe unu kụzieli. Ngwa batanụ ka anyị mara ihe unu kụzieli. Batabanụ. Ka ihe unu kụzizieli Daniel? Unu kụzieli ngwa gụọ ọnụ ka nnu ihe unu kụzieli ka mma ma unu kụzitekwelie ka unu jos nnọọ pụọ, maka ọ dị m ka unu jos pụọ ka m fụka na ihe unu kụzielie. Kedu ihe unu kuzielie? Ngwanụ bido gụbalụ m ihe unu. Ihe bụ ebe nne m na-esi nri na-atọ ụtọ. Ka anyị gwupụta ihe a na-ama ebe a. A na-arụ ebe a. Ite, afere, iko, mma, ngwa ntụ oyi, ikwe, ọkụ ọdụ, ite mmiri na osite. Ihe ka ị gụpụtara ya? Chineke, agịdịgba igụlụ ka igụrọ. Igụlụ nyekenye ka amalụ ma igụkwala ya ka igụrọli ya. Pot, ite, plate, afere, cup, iko, knife, mma, spoon, ngaji, refrigerator, ngwa ntụ oyi, monitor, ikwe, pestle, akọrọ, kettle, ite mmiri, gas, osite. Kụọ n'aka o nwetalie daalụnụ. Nya unu macha kịta ihe ndị anụ unu ji ekụzili mmadụ. Unu macha ihe a unu ji ekụzili mmadụ, unu dị sure? Ngwa sachie nie ka m jụọ unu. Sachie nie jidie ịsaghekwenye ka m bido jụba unu. Kedu ihe bụ usekwu? Usekwu bụ kitchen. Kụọ n'aka ebe Chukwu nwetalie. Kedu ihe ndị a na-afụ n'usekwu papa nnekwu? Kedu na ihe a na-afụ n'usekwu papa nnekwu? Oche. Kụọ n'aka. Kedu ihe a na-afụ n'usekwu oke nwa? Iko. Kụọ n'aka. Kedu ihe a na-afụ n'usekwu? Ngwa ntụ oyi ya bụ friji. Refrigerator, ngwa ntụ oyi. Ngwa na-ekwu na onye manya na-ekwu ọsọ. Ọ bụrụ na onwe ọzọ ịma ị na-ekwu ọsọ. Osite bụ gịnị? Stove. Yes. Kedu ọzọ ịma? Ofe eji eli nri. Yes, ọ na-atụkwa ebe ahụ ikwutelie. Ngwa papa nnekwu kwuo. Mma. Ọ dị mma. Kedu ihe ọzọ? Iko. Daalụ. Kedu ihe ọzọ? Ite.
ekwelie nekwana ụmụazị. Kedu ihe ọzọ? Afere. Kedu ihe ọzọ? Oche. Oche. Hey! Kedu ihe ọzọ? Unu echetezi? Ite mmiri. Ite mmiri. Yes, unu kwutelie. Kụọ n'aka. Unu mere ọfụma. Unu bụkwa ezigbote ụmụaka Igbo. Unu mere ọfụma. Kedu onwe ihe unu ga-agwa ndị Igbo maka ụmụfa? Ebubechukwu, ka ihe ị ga-agwa ndị Igbo? Kụzielu nwa gị ka esi esi nri ndị Igbo. Obinna, kedu ihe ị ga-agwa ndị Igbo? Ịmụọ nwa kụzielie Igbo. Ịmụọ nwa kụzielie Igbo. Chidike, kedu ihe ị ga-agwa ndị Igbo? Yes, ịmụta nwa nye ya afọ Igbo bụ onye afọ Igbo. Ndewo na unu mere ọfụma. Ngwa si na ndị Igbo ka emesịa. Ndị Igbo be anyị, unu afụgozi fe emechego fe anago. Biko na onye mụta nwa ya bụ onye afọ Igbo, kụzielie ndị Igbo, mekwa ka ọ sụọ asụsụ Igbo, maka na ọ bụ nke anyị, ka anyị mentenie nke anyị. Ọ ga-amụta oyibo n'ụlọ akwụkwọ. Ụjọ atụna gị, ọ ga-amụta oyibo n'ụlọ akwụkwọ. Ka anyị chekwebe nke anyị, gbazie nke anyị, ka oke anyị ghara ifu ebe ọbụla ị nọ. Ụmụ gị ga-asụbe gị. Daalụnụ, ka emesịa. Nye na anyị akara ịfụnanya ma kesekwanụ. Ndewonu, ka emesịanụ.